Fụka ka anụ agha. Ii! Jizọs! Hai! Ah! Ọ Dr. Uwontu bụ ya. Ka ihe a nọzi ebe eme. Bịa wee! Nke a tukwu n'aja. Anọ m ebe a, nwa asa m na-eche ebe a. Ị na-smoke igbo? Asa m ebe a. Ị ka na-ekwu okwu asa. Ị take So ndị n'ọnụ ahụ? uso na ndị a na-eme ihe asa n'obodo a. Type of work do you want Na ọ to na-anọ na ọ na-esekwu m na-ewe di m ilu. Ma m na-apụta wa anụ m fụrụ ebe a. Achụgo m, edego m anụ a, daa anụ a. Eh? Jụna ọpala. Nọrọ ofe ebe isi na ị na-eche asị, ichefuzie na ị na-eche asị. Ubi gị na-achụ mgbada, ị na-achụ anụ, ị na-achụ nwaanyị. Ọnwa. Chioma. Chioma. Keyo, keyo. Eh? Haven't you done enough? Keyo. Iresi a. Ọ ka ị treat my mother. You want the God tinye